Eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Asụsụ Igbo mụkwara na mma nke ukwuu. Ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi n'ụzọ pụrụ iche wee were amamihe pụrụ iche wee ya ha. Ya mere anyị na-eji anọ ebe a wee na-akwalite asụsụ Igbo, wee na-ejikwa asụsụ ya ele ihe wee na-agbasa ozi na-ekwu ka o si emetụta anyị. Ọ bụ nzukọ ka ị na-ege na ụlọọrụ kara aka, ya bụ Solid FM akara 100.9 ka eji eweta anyị. Anyị ga-agbapụ ọsọ ozigbo ị mara na abụ m Chizzy Ani. Ogologo adịghị na nke tata, ụmụnne unu ga na-eme ya, anyị ga na-eme ya. Kedu ihe anyị ga na-ekwu? Kwa mgbe ekwugidego ihe a, ọ dịzie ka agaghị ekwuchasị ya. Gịnị ka a na-ekwu? Ụzọ n'ala Igbo, ụzọ anya n'ala Igbo. Ile ya, okporo ụzọ awara awara dị iche iche a na-akpagasị ya aka, ụzọ awara awara. Ile anya, ụfọdụ nke si Enugu jee na-eje Port Harcourt, ya bụ esi Enugu otu a gbafee Four Corner na-aga Ọgwụ, na-aga Abịa, na-aga Imo na Port Harcourt, a na-akpa ya aka. Ụzọ dị iche iche kwa a na-akpagasị ya aka na alụ ya. Mana ka ekwenụ maka ụzọ nke dị n'ime ime obodo, ụzọ dị n'ime ime obodo, ebe ndị obodo si ebupụta nri ha n'akọ ugbo, akọcha eburu eje n'ahịa. Ụfọdụ ugbu a ewere ndị wepụtagoro oge na-eje n'ime ime obodo eje azụta akụkụ maọbụ nri maọbụ ihe ndị eji mara obodo a ha na-ele ele, nke eji mara ha, mana ụzọ adị. Anyị ka anyị si na anyị ga-atinye ya ọnụ n'ụbọchị nke taa. O nwere ike ọ bụrụ na be nke unu na m echetara unu tinye ya ụzọ. Be nke m Ogbeke Agbani, a sị na ọ bụghị Onowu Edi Lion, Onowu anyị na Ogbeke na Okwuruta na Agbani. Eche m na-ewe ndị gara ebu ụgbọala ha na jeme emume ncheta afọ na emume dị iche iche nke emere na ngwụcha afọ gara aga. Ọkwanụ ka o si metụ ya n'obi, ka o si jikwara ụgbọ eji akwa ụzọ kpụchaa ụzọ godo ka o wee kwee ịgbafe. Ọkwa ya ọbụla ka nke a na-echetara na ụfọdụ bụ ụgbọala ha wee na, mana ịgbatazie ya a ga-amarịrị na ịbịara obodo, maka na uzuzu ga-ekpuchisicha ụgbọala gị, kpuchie ihe niile. Mana ọ dị mma na aka na-aga ya aga, kpaa ya aka. Ihe nji ekwu ihe a maka na ewe oge ewetara ndị ọchịchị ime obodo, kachasị na be anyị na Nkanụ, tupu onye nke ọkwa nke pụrụ apụ, tupu abata ejigasịrị ebe niile. Ewe ụzọ si na Ogbeke Agbani, isi ya ị ga-esi ya gaa Ụgbọọka, si ya gaa Akpa Ugeze, wee si ya wee jebeziarị, wee ike si ya na-abanyezi na-eje ma amaghị ụzọ isi nke Ukwuruta. Ụzọ ahụ dịgasị mma, ọ ga-eji bụ onye chọrọ ije Ebonyi, na ị na-agba chọọ ije Ebonyi ngwa ngwa isi ebe a gbafere. Obere ife ka ọ ga-eme ịkwa akwa mmiri na-agafe Esu, ya bụ mmiri Esu na obere ife
ụzọ aha dị wee banye ọ na-adịrị ndị Agbani, Ogbeke, Ukuruta, Amiyagwọ, Mgbenu na ndị ma Ụgbọka, Amụrị, ndị na ma Akpa Ugo. Ọ dịrị ha ife ịbache na obodo a na-eje ebuba ere ife ha, ngwa afịa ha. Ile okirikiri ahụ afịa ma ama na Igbo dịgasị na obodo gbara Ogbeke na Ukuruta okirikiri dịka Eke Agbani, Nkwọ Agbani. Ịchọzie n'ọbụ ụbọchị Afọ ijebe Afọ Ụgbọka, mana ụzọ adịghị ndị Ogbeke na Ukuruta ji eje ebu nri ha aga. Nkwọ Aniyi dịdebere Agbani nke dị n'Akpa Ugo. Ọkwa ụzọ ahụ ga-eburu ndị mmadụ eje ya. Afọ-Iyi, Oriemba bụ afịa amagasị ama isi na Ogbeke ịga ya, mana sọsọ obere akwa mmiri ga-agafe Esu abaezie Akpa Ugo wee jebezie ebe ndị ọzọ. Esizie ụba onye na-esi ama ụzụ osi ya ọbata, onye chọrọ ije Ụgbọka ọ dịrị ya, onye Akpa Ugo chọrọ ije Ụgbọka ọ dịrị ya nso site n'ama ụzụ. Ọgba ụzọ a ebe ụlọ akwụkwọ ahụ dị, gbaa ya ọ gafee akwa mmiri wee banyezie gbaa ogologo gafee Akpụ Eke, ahịa Akpụ Eke dị n'Ogbeke. O si ebe a ga-abazie Ụgbọka, ọ dịrị ya mfe gaba Afọ Ụgbọka na ebe ọzọ dị iche iche. Mana kemgbe ekwugide gị ihe a, ụzọ adịghị n'obodo na-abụ a Ogbeke na Ukuruta dị n'Agbani. Anyị wee na-asị gịwa na-ege m ugbu a, obodo nke unu, ndị na-achị unu, ndị onu wepụtagasịrị dịka ndị ewegasịrị ndị otu dị iche iche ewepụtara dịka ndị mmepe obodo, anyị akpọrọ ha PG, ndị isi n'afọ ma na-achịkọtara otu maka mmepe obodo dị iche iche were eze. N'agbanyeghị na ha were eze, ewere ọchịchị onye ime obodo. Kedu ka ndị a na ndị a si chịkọ ime obodo a na ndị isi ọchịchị ime obodo ji akpa? Ife na-adọtara mmepe ụzọ obodo abata, maka na ụzọ gbata n'obodo emepe. Kedu mbọ unwa na-agba iji wee mee ka nke unu emepeola unu obodo? N'obodo nke nwa amaghị mgbe a na-agba na-ịgwa gị nke bụ eziokwu. So ekene godu ka m kenere Onowu Sunday Edeagụ, ya Chief Sunday Edeagụ Edi Lion, maka na asị na ọ bụghị ya ụfọdụ ụmụaka si obodo oyibo natagasịa na Ogbeke Agbani bịa mee mmemme dị iche iche, na ndị ikwu na ibe ha na ndị ya so ha wee bịa. Echere m na ụgbọala ha ga-erere ha ruo n'ama akpụ na mbụ ama akpụ ejiri ụkwụ wee nabazie, maka na ma ọgba ntumtum a na-afịa arụ n'oge ahụ ịgba. Mana ugbu a ekene dịrị Onowu anyị Edi Lion, maka na eto dike na nke o mere omekwa ọzọ, mere na ụmụ ya Ogbeke na Ukuruta nara n'obodo oyibo gbasara akwụkwọ na ndị si obodo dị iche iche, ndị anụ ihe niile wee gaa selele welele. Ekenere gị Onowu Sunday Edeagụ Edi Lion, ọ ga-adịrịrị gị na mma. Mgbe na-ajụ obodo nke gị, ime obodo ebe ahụ na-akọ ugbo, ewe ahịa dị ebe a. N'obodo nke m, ahịa dị ya, Akpụ Eke, ụlọ akwụkwọ dị ya, mana maka ajọ ụzọ mere na ndị ihe kwesịrị ịbatasị ada abatagasị. N'obodo nke gị ụzọ dị ya n'ime obodo. Ọ ya ka m na gị ga na-ekwu n'ụbọchị nke taa. Cheta na abụ m Chizzy, and ya bụ na ịkpọ mụ
ịgwa m ka unu si akpa alụ imepe obodo nke unu. Ịgwa m ka unu si eme ịtụ alụ ka ndị ọzọ mụta na ọ bụrụ na nke unu na-aga maka na ikwu amaghị ibezi ya. Ihe a chọrọ bụ nzukọ ka anyị na-ekwu, nzukọ ụzọ ime obodo. Gịnị mere a na-anaghị eji agbachapụ ya ma ọ bụ medozie ya ma gbaa ya aka? Gịnị mere na ụfọdụ ndị ji ọkwa ime obodo na-ahapụ ihe ha kwesịrị ime na ha banye n'ọkwa na-eme ihe ọzọ, mana tupu ha banye ha ga-asị ya na ha ga-eme nke a, mee nke ọzọ, mee nke ọzọ, mee nke ọkachasị n'ime obodo, ndọrọ ime ọchịchị obodo. Ekwecha nkwa niile ahụ, onye ahụ banyezie, ọ bụrụ ihe ọzọ ka emebeziri. Ụfọdụ banye, ọ na-atọ ụtọ, ọ ga-atagide ụta nwoke ụta, ụta nwaanyị ụta, ọtagide ụta, oge nke ya aga, mana ọ ga na-afọtakwa ụmụ ihe a na-abatagasị. Nke na-abata ọ gaghị akọwa, nke a na-ewere n'ọnwa agaghị akọwa. Ewere ka asịsị weta ndị mmadụ, tie ndị mmadụ n'ọrụ, ụfọdụ n'ime ha achịrị ndị nke ha, ha ga-ebu ụzọ nụ ya maka na ihe a ka ha na-ebe ahụ eme. Ewere ka ọnụ akwụkwọ ọgbara ọfụ ma ọ bụ ihe ọma dị abata, ha na ndị otu ya pechie ya, mee nke a, mee ihe kwesịrị ịbatara n'obodo, agaghị eme. Oge a na-aga, onye ka m sị ka m na unu kpaa ụmụnne m n'obodo nke gị, kedu ka unu si mee nke unu wee daba? Abụ m Chizzy ka anyị na-ewere okwu unu. Afa gị na-ebe isi akpọ? Biko, ọnọkọ bụ ọnọkọ ndị Igbo, ị ga-asụrụ anyị Igbo yele ya. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ọ ga-adịrịrị gị na mma nwanne m. Ndị afa gị na-ebe isi akpọ? Kedu maka ndị ụbahụ? Ụzọ ọ batakwara ụbahụ? Ụzọ abatakwa nna obitekwara owuwe osisi kemgbe arọ omebeke. Anyị a na-achọ anya ga-arụtọpụrụ ya anya, anyị adapụ ya, anyị apụbeghị kemgbe arọ iri kịta. Dịka anyị na-asị na anyị ama ọnụ onwe otu ka anyị chee, mana nke kachacha nsọ mụrụ anyị enwetụzi igwe. Gịnị mere unu ji enweghị igwe? Ihe mere na anyị nwere igwe bụ na kemgbe igwe anyị nwere, anyị enweghị onye ọzọ nọchitere anyị. Ewekwanụ ka ndị okenye tupu igwe unu eje ana mmụọ, ewenu ndị a na-akpọ ndị isi mmepe obodo, onye ya na ya na-alụkọ maka mbute mmepe obodo, a na-akpọ ha PG. Ọ ka nọkwa ya? Ya ya ka m tụrụ na-apụ obodo anya chacha. Chineke ịma ma ọ ga-enyere anyị onye enyemaka ka anyị ma ma ga-enweta onye enyemaka na be anyị. Ọ dị mma. Daalụ. Ụbahụ ka ị na-ekwu maka ya na Nkanu East. Daalụ. Onye isi ọchịchị ime obodo Nkanu East, nke bụ eziokwu bụ na anyị nọ na ị na-alụ ọrụ, anọ na ị na-eme alụ ọrụ. Ụbahụ na-asị na ụzọ adịghịzi be ha. Biko, ọ bụrụ na ọ ga-ekwe mee jeno mee ka ọ lụọ maka na anụgo m ebe a na-eto gị, ọ ya ka m ji ekwu na anyị na-eme ọfụma. Wee na-asị na nke ụbahụ na ha enweghị ụzọ kemgbe, nke kachasị nke na ha enweghịkwazi ma igwe. Mana ndụmọdụ m na-enye ndị niile bụ ndị ọnụ na-eru n'okwu na ụbahụ, unu chịkọta n'onwe unu, mara ka unu ga-esi weta igwe. Unu weta igwe, unu eje kpaa na onye isi ọchịchị ime obodo Nkanu East nke na-alụ ọrụ ugbu a, na ha kpaa ka ụzọ wee bata Ịbahụ. Ọ dị mma, ọ bụ nzukọ ka ị na-ege. Akara ekwentị ị ga-eji wee kpọọ maka ndị chọrọ itinye ọnụ n'okwu bụ 09907711009. Ị nwekwara ike ịkpọ anyị na 0993213111009, ma ọ bụ ịkpọ 07050791009. Ịkpọ anyị, ịsụọla anyị Igbo yele makwa ije kiri anyị na Kpakpando TV. Anyị na ya YouTube, iru ebe a ga-esonye ka ị na-enwetagasị ozi gbasara ihe na-eme na ka anyị si ejiri asụsụ Igbo yele ya agbasa ozi.
ije na Kpakpando TV anyị nọ na YouTube ugbu a ị na-afụ ka anyị pasa wee na-eme ya ya bụ gwa ana m ekenekwa ndị niile bụ ndị nọ n'ụzọ ije na-akwado anyị ndị n'ụzọ ije na-ekiri anyị na-agọrọ anyị ọfọ ana m asị na ọ ga-adịrụ niile mma nne Ike mama Ikechukwu ana m ekene gị ọ ga-adịrị gị na mma ezigbo ada ndị akpa ugo ọ ga-adịrị gị na mma ịnọ n'obodo oyibo wee na-asị anyị gaba n'iru gwa m afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ ọ dị mma ọ dị ka ogbubiela ka anyị weziri onye nka afa gị na-ebe iche akpọ isi n'ụmụ akpọ afa gị bụ Ndidi Amaka ngwa gaa n'iru ọkwa ụzọ dị na n'ume alụrụ ya oge one nwanne anyị nwaanyị anyị ada anụchazi ihe ị na-ekwu ọ dị ka ikwugo ihe chọrọ ikwu n'ume a na-asị ka nke a rụfọrọ ka a bịa rụtọpụ ya ọ ya ka ọ na-ekwu na a na-alụrụ ha ụzọ mana alụchabeghị ya biko gwa m afa gị na-ebe iche akpọ gbadata ekwerekwu gị afa gị na-ebe iche akpọ ọ ga-adịrịrị gị na ama nwanne ndị afa gị na-ebe iche akpọ Arinze ndị ebe iche akpọ ngwa gaa n'iru n'ebe na Ebonyi ụzọ rute abatakwara emebe unu ọkwa unu wee ụzọ ọ ga-adịrị gị na mma ka ihe a ka anyị chọrọ ịnụ daalụ unu na-anụ ya na asị na ọchị obodo Ebonyi na ụzọ gara ebe niile na be na ndị Ebonyi ụzọ gara na be unu ọ batara n'obodo nke gị gwa m afa gị na-ebe iche akpọ odogwu ndị ka email ngwa gaa n'iru Ikechukwu ndị ka email nwa agbanị nwa abịa biri nọzi na agbanị ofu nwa abịa ndị agba njem ọnụ ọ ga-adịrịrị gị na mma nwanne daalụ inye ọchịchị FPG ọ bụrụ ibe ka a tụrụ ewu ihe ọ na-eme bikos odowu ndị egote na ihe ọ na-eme ụfọdụ onye nwere oge mere eji kwesị ịga na-egbu ego taa ọ bụ na eberechi ofesi ike ofe ya rịa n'okwu ndị mmadụ n'obi ọ bụghị onye na kpọta senta onye na-enye onwe ya mmadụ na-ekele dị ere obodo onwe na onwe m ihe ọbụla ga-abụ ndị obodo oyi a na-asụ ndị enweghị ụzọ dị atọ anyị nọ n'ebe obodo mepere emepe mụ na-ajụ ọ bụrụ na anyị maka ihe dịba ndị franja ndị gara aga ọ bụrụ na ndị na-achị anyị ga-akpọtụrụ anyị ahụ ebe ka esi ka akwa ụzọ eke agban ndị mmadụ narị ise mmadụ ihe COVID-19 afọ ụfọdụ ọchịchị bịara ebe ya ya amahọ na n'oge a ebe ahụ oke n'ebe a ga-agbazi ndị ọ bụrụ ike tụrụ na mụtata nga na-agba nke dị n'obodo biko atụlere anyị ebere ọ dị mma nke bụ eziokwu bụ ọzọkwa bụ ebe ụzọ ahụ kpara akpa ndị na-ele ji ọgụ ụfọdụ adịghị ekwegasị ka ụgbọala bata ya ka ọ bụghị ebe a ka ị na-ekwu gọọmenti bịa
ma ụnụ aha alụrụ ọfụ ama m na-arụchi ụzọ arụchi ọzọ nke ahụ kapịta plan mere mgbe a na-arụ iwu ebe ahụ na-egwu arụchi ọzọ ọ dị mma ndị plan na-eme ndị biko kedekwara ụmụ ejiri ahịa ndị obodo na-achọ ihe anyị ekwere ka o si emere ndị ọzọ daalụ nwanne daalụ ịfụ na ha asụ agba na-asụchie ike ụtọ na-agba mpaghara agba ma ọ na-agba mụọ ihe niile tụọ bụ onye agba ngwa daalụ Ikechukwu daalụ ezigbo mmadụ ọ dị ma onye ananụ ya na amakata nga nke dị na-agba nke bụ eziokwu bụ ebe ahụ ụzọ kwesịrị ịga ya maka na ebe a dị mkpa nke ukwuu ụzọ kwesịrị ịga n'akụkụ n'ime eke agbanị ọ bụrụ na ọ n'akụkụ ebe a ka ụzọ ahụ ọ na-ekwu maka ya dị gwa m afa gị na-ebichi akpọ Izuchukwu ndị ebichi akpọ n'ebe na Nkanụ East ọkwa ụzọ pịara ekpọf anyị nụkwa na onye isi ime ọchịchị Nkanụ East na-arụ ọrụ o rutebeghị ekpọf ngwa tinye ọnụ n'okwu ka ihe ị chọrọzi ka eme nkewa anụ a na-eme na be anyị ọ dịrị m mma n'obi ka a kwụsị ya ka ama n'ihe aka ka gọọmenti nyere anyị ọnụ n'okwu ka ama ka a ga-esi kwụsị ya and ọzọkwa ụzọ dị na be anyị ka anyị ezigbo skuul onye ọkụ na be anyị aba anyị ka dị n'isi daalụ nwanne daalụ ezigbo mmadụ ọ dị ma onye isi Nkanụ East nna ha anụ ya n'agbanyeghị na asị na ị na-alụkwa mana ndị ekpọf si na ụzọ adịghị na be Ikechukwu nwa igwe Ikechukwu na-ekiri anyị na Kpakpando na YouTube Kpakpando TV na YouTube Ikechukwu igwe ekelela nga ọ ga-adịrị gị na mma Ikechukwu igwe daalụ ịchọ ikiri anyị je na Kpakpando TV ugbu a ka ikiri anyị ọ dị ma ụzọ ekpọf a sị na ọ dịghị mma onye isi ọchịchị ime obodo Nkanụ East biko gbatiere ha ọsọ enyemaka gwa m afa gị na-ebe iche akpọ ka ị mere Chukwudube m dị mma nnọọ kedu ka kogi dị anyị na-aya agụụ ọ ga-adịcha mma maka na ọkwa na onye dị ndụ ka agụụ na-agụ ọnyanwa anyị kele Chukwu maka ihe niile gaa n'iru kedụzi obodo gị n'ala Igbo abụ m onye obodo Anambra ụzọ ọbara n'ime obodo unu ebe na Anambra abụ m onye Amanuke na Anambra ọ dị maka tinye ọnụ n'okwu ya ka m na-ayọ gọọmenti obodo Anambra steeti aka na-achị Anambra steeti ya biko ya zụrụla anyị ụzọ si isu Anọcha wee banye Urum wee banye Amanuke ya biko ya zụrụla anyị ụzọ a biko ụzọ anụ esogbu aka ebido kwuwe okwu a na-awa okpolo mmiri ụzọ mmiri ga-esore na-aga beka aka bidoro n'ezigbo ọrụ n'ụzọ a so na-abịazi biko dododo ya biko lụọ ụzọ a biko mmiri ezobe biko ọzọ anyị nwabụ ndị ọka nọt atagbuo onwe anyị na-akwụ ọ bụrụ na Anambra obodo Anambra chọrọ ka ndị ọka nọt soro bụ na Anambra ha ba anyị ka anyị chụwa steeti nke anyị ngwa daalụ akpọkwa dike ị na ha anụ ya anyị na-anụ ya biko ndị ọka nọt chọrọ ụzọ enwere ofu ya na-apịachi ya gwa m afa gị na-ebe isi akpọ ekene gị ọ ga-adịrịrị gị na mma ndị afa gị na-ebe isi akpọ ngwa gaa n'irube ya nkenke biko ana m arịọ gọvanọ gburugburu biko ka anyị nyere aka anyị nwere ụzọ anyị nwere ọkụ anyị nwere mmiri tupu ụwa ya kwubeghị ihe gbasara ụzọ na ọkụ na mmiri ihe na-ewute anyị bụ na na-aba anyị ka arụrụ chekpọta lọta gọọmenti nke South na ala nna nna ihe e nyere ndị nke South ka ya mana agbadataba na aba anyị jebu ụgbọ ebe ike a ga-ebe awa ka jebe ihe a okporo ụzọ dị ebe a onu iyi ha epie biko ya nyere anyị aka ote na anyị na-eji ije a
for the past program chairman chiro Igbo South kind of video man onye leke ọtaka dị eme nke ndị ndome kịta nwere ebe anyị na-aga aga ịma ụzọ nwere iji nkịta anyị anaghị aga n'ụzọ ahụ anyị aka biko ngwa daalụ ama m na Bruce anụgo ya daalụ Bruce ịnụgo nne ya na ndị na-enweghị ụzọ ahụ ọbụla ekwuola ama m na ị ga-akpọkwa ndị nke gị mana ndị niile bụ ndị ime obodo ọ bụrụkwa unu ga-eke aka unu ga-akwụkwa na ihe unu chọrọ oge ahụ e nyere ego sị ụfọdụ na-ekwu ihe ha chọrọ ụfọdụ ekwute ha maka ụzọ ife ndị ụfọdụ mere mana nke a bụ okwu ụbọchị ọzọ ndị kwutere maka ụzọ gbanịrị tụkwa ego ụzọ wee bịara ha oge gburugburu nyere ha egosi ha gịnị ka unu chọrọ unu jiri aka unu cheta ihe unu chọrọ ka eme ejee obodo ụfọdụ ugbu a ọ dị mma ka anyị hapụgoro nke ụbọchị ọzọ na-atinye nke ahụ ọnụ mana ana m ekele ndị na-etinye ọrụ n'okwu ọ ga-adịrụ niile mma ana m ekele ndị niile na-alụ ọrụ n'oke obodo ha wee dị ma ọ ga-adịrụ niile mma ana m ekele igwe be anyị igwe ogbeke na ukwu igwe na-achị obodo na-abụ na-agba igwe okechukwu wụọ obodo ọ ga-adịrị gị na mma na-ekele ndị niile na-eme na obodo na-adị mma onowu Edi Lion asị m ka ekele gị Ikechukwu ama ya dịka Decency ọ bụ Decency na-agba ọ sị m kele gị maka na ya afụrụ ọrụ ọma ị na-alụ ndị ogbeke na ukwu taa wee na-asị Edi Lion onowu obodo na-abụ ọ ga-adịrị gị na mma daalụ ata na akị ji eze biko ndị niile nọ n'ime obodo egbere nke na-adịghị mma ndị a niile atịghị n'ọkwa ka a na-eje nna ha na-eme nzukọ na-agwanụghị ihe ha chọrọ ndị na-enweghị ụzọ na-agwanụghị ihe unu chọrọ ka nna ha na-eme nzukọ ọ bụrụ onye ọbụla ka akwọ na-ata m kebe onye ọbụla pụtaba ka edozibe obodo anyị okwu niile kwuru ebe ahụ ebumnobi ndị niile kwuru ya ọ bụ ebumnobi anụ n'ụlọ ebe ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma ka mbugharị ọnọdụ ugbu a ka ozi ọma Ejiọfọ Chidimma nọgoro ọkwụgoro ka ndị agha wee na-achọ ịbata wee metaba unu mma maka na mbugharị ka eji elewa mkpi echi anyị mee ya n'ụzọ omenala n'ụzọ preaching maka na apụtago ime ka unu na-enwe anwụrị na-agbasa ozi n'asụsụ Igbo yere cheta na abụ m Chizzy ani jebezie na Kpakpando TV na YouTube jee kiribezie maka ị na-afụ ka anyị si eme ya ka ọ dị na echi wee na-asị ọ ga-adịrị anyị niile na mma Classic.